Catholic Church, also available at St. Michael's Catholic Church, Abacha. I will stick around. Yeah, you know my passion, money and high fashion. Anyway, you see me, you know the boy's pattern. I was a young G with dreams of getting rich. Now I got more money than I imagined. I hear no, speak no, see no evil. Never catch me stunting on my own people. That's my brother from another mother. I cut the slice precise so it's equal. She playing hard to get, so I'm keeping the same energy. You want the cats of me? So the take a to the that's a Kennedy. Yo, fine girl, sit that gingerly. Baby love, sit that gingerly. Unforgettable swag, they remember me. Hypnotizing like an oldie melody. I came with the criminals, my Cody defending me. I want to explode, fire out, change out. Somebody come watch out. I did on my own. I just make you go down my back. Big girl go do American. Oh, like him planning no back. Wacko. Do you want to Sako, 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 not like you. Wacko. You feel like I don't want to go. Big girl. Montana, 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 Montana. Tony, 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 Montana. Let the people done the act. Now which Baba do the dash? Yeah, the Baba do work for me too. Come on, like it's done better. Not because I come for fast. Not because I pray and fast. No be a show, no be judge. Aquachi. Bossinachi. I'm no one. Bossinachi. One man. Bossinachi. Aquachi. Bossinachi. Mama. I say my property, Sinachi. Say I don't know, Sinachi. My winning power, Sinachi. Even my melody, Sinachi. Now they ball at the belly, Sinachi. I'm no one, Sinachi. One man, Sinachi. Sinachi. I go name my first daughter Sinachi, my loving mother Sinachi, promotion letter Sinachi. Now shutting down my leg. Baby show the boy the conquer. Thank you Lord, you showed me love. Now I know I'm not alone. I go sing praises from house to church. I go throw party for every town. See my motor, see my mouth. Tell me why I know go sound. Not because I suffer fast, not because I pray a fast. Not be you shall not be judged. I'm watching. Really, what's not you? I'm no one. What's not you? One lemon. What's not you? I'm watching. Really, what's not you? Mama. What's not you? I'm watching. I can never Molisa. I can never Molisa. Me, they with that in a message of Yama. One day I even the more in the corner to go. They're gonna cover that. But I did that because in the people are not passing it. I believe you. What's the move? I'm not him. I'm not taking it. I'm American. I can't be over something. Fixing a jazz or a boy to my staff on a hammer and got a good idea. Every day. Now, when we friends and my family and fans, I never the money down. And one day I'm gonna die. I forget how she Baba do the jazz. Daddy Baba do one for me. Now my life is jump better. Not because I suffer fast. Not because I pray and fast. Not be a show, no be jazz. Up what she. I'm no one. One lemon.
Osinachi, mama, Hakaraka Msinachi, Humble Sweet, DG Records, Texas, awesome. Day, every day, who's bad? Hit it! Ladies and gentlemen, tighten your seatbelt as we take you on this smooth ride. Let's go! It's the morning drive on 103.5 Ebola DFM, keeping your morning engaging as we take you through the smoothest ride on radio. From 7 a.m. to 9:30 a.m. Getting your morning inspired, be informed. Let's interact only on the morning drive. Make it a date with Martin Efanshuku, aka Meta. And Christy F.E. Emenari, aka Classy. From Monday to Friday, from 7 a.m. to 9:30 a.m. On the morning drive. 103.5 FM DSM. Just walk on the beat. Just keep the hustle. Pull up on one more, and one more. What you give them, rather than not come. That's it, put on. I put up on the music. What you them, Kaka, what you me more. Rather than put on, I put up on the music. All of my trouble and the world of football. I try it. All of my trouble and the world of football. I try it. Cannot be forgotten. Every to no one is our nothing. They got the lost at the lower of button. We could in a buy all of button, but I keep on believing. You know, there was a candle hustling. You have someone they love that for a living. They never saw me coming, I never fail. We put to the well of the go pay. Paranoia. Omato Bie. I was on the back. Jileka I said, I think I see that top guitar. Till I die, I will never lie. But to be done, come and you know, come. Katana Pota, I phone up only music. What you them, Kakawan in Mafia. I just say Pota, I phone up only music. All of my trouble and the world, I forgot. I tell you, all of my trouble and the world, and the world. Akeloma was a manana, Naluko, Webo, Pateloko, Afile Buke, Pati, and Amamata, the Palomuna team. You want to stop me, but why? I cannot guy, if you look at man. But I would only Sabasa, Mana, Pilea, Sawada. For your information, you can look from my money calculation. Therefore, people can get on adoration. All my information, hallelujah for your information. And it tells you, I'm an enjoying a good challenge to cook Kabia, and I say, Papa Naku and a quacho, Yotago, Tatao, Yotago. All on I would tag there, no. We just have to thank the Most High, King of Kings and Lord of Lords. Just imagine, go do no, you have to go, one in cause of being a face me, a face you. I say, no cause of Buchneke. Get the figure, man. Thank God for God being God. You have to go. It is what it is, and this is how we're ball into this particular edition of Bid This Splash. And I call one and keep as well as you have to go. None of them mother just after Kitaka Hagotosi. Niana John the mother, Tunubunki show side and a Tunubunki show side that. Ego neck in Ele, and Kego Negone.
Now, instead of it was you say, and I say no Tinubu issue on this side, and a Tinubu issue on the other side. Akoko oti boju. At a time, I seen a word Davido go. Then go feel it. I seen no President Bola Ahmed Tinubu in Delayabe. I first some people in Kupa. No, you know, Kaibu acid. Or Bob on your day. Man, now some people not saying on your day. In Kaibu acid. This is how we ball into this particular edition. Up and no more one kind of metal. No, ever classic. Yes, all the go said this morning. Classic is fighting so hard. You have to go not to laugh. You have to go in Latin on a very good day. I'm on Ketaga in French. All the go said this morning, and this is how we're balling into this particular edition of Birthday Splash. That spot, that time when we get to spot the imperialism before her Iberiberism on a very good day. If family would you work with us, we're packing on no to poor Hakam madam. On your kaiji when whatever Keta for. You have to go. Now born at the 103 of FM. Every father konako. Asin in Nanya, Yabebu, then go feel it. Then go feel it down or walk believer. Asin on a very good day, not the Matakona, that kind of koala, and we are on there. Who give feel we are Obolo believer is unfolding this morning. Akoko oti boju. We have a lot of things to talk about this morning, being the 14th day of May 2024. A great day the Lord made, and we must be glad and rejoice in it. Yotago Kosa didn't keep us wakitafo. Yes, Ka. Yes, President Bola Ahmed Tinubu, Gafeze Abuja Mbo win is as the president. Yatago, SWS is back. And I go and Apotaz in Abuja, and I focus for them, then I look at Abu and Lagos, or Blues and Abuja had decided and Hagalopazi Abu Kapa. Since na Yotago, Asiwaju, he is in Abuja Keta for Yotago. And no mellow, Yotago Boloni and negotiation with Onya Bolonoka Chiliki Mado, just like that, and no parking motor somewhere, and all of a sudden. And I say, bro, so Lapopano and Ka, Yotago, Nalono Zoki, Kenatego, or some Banonia, why would you park Yana Niru Park on where Cosa Delia? And I call her bros, and this is senior man. Now, I call Nakusu, no Kukile, Yotago. Me or more good. Before me, we saw me on a very good day. And just there, Capelia case, Apelia on a very good day. You have to go down where like a water well block 1 area. Manomaloze na Abuja. Now they tear up from underneath. You have to go if focus a rule up and if you see you have to go a single pool wait till the upper when I will go on a very good day. Anyway, it is what it is. It's unfolding right about now. No to try. You have to go. Akoko Otiboju. It is time for us to celebrate, the great people celebrating today, because now was in DK, I get celebrated right about now. You know that this party right here is your party. Send SMS or WhatsApp messages on 080966611035, and then you become part of the conversation with name and number of the person you want to celebrate this morning. On Well If I had celebrate here, we celebrate everything, birthday, anniversary. We are here to celebrate with you. Chieftaincy title. We are here to celebrate with you this morning. Go see this and keep as well. And the first person I get celebrated this morning, where below, a young man on a very good day. We are talking about no other than Mark Zuckerberg, the man that invented Facebook. You have to go, a lot of people when they face their book and keep as well. You have to go, no one Facebook facing of the book, no facing book and but we are celebrating him today. He was born May 14, 1984 in White Plains. American internet entrepreneur Mark Zuckerberg. And I say again,
Happy birthday. Yeah, in case of the namaze, guys, when I sound Mark Zuckerberg, you have to go say I don't know to Akoko Otipoju. Yes, today is also the birthday of Rob Gronkowski, American football player, tight end, May 14th, 1989. He was born. And I say again, happy birthday. Get involved. Let's celebrate you this morning, Kosi Adeyotago. Yes, today is also the birthday of David Byrne, Scottish American musician, born May 14th, 1952. Again, happy birthday. Today is also the birthday of Tim Roth, British actor, born May 14th, 1961 in Dulwich. And I say again, happy birthday. Yes, all the go say I did this morning celebrate Tony Ozo. You go Oluoge Nkege support to Ako be celebrating because I did this morning. Anybody celebrating around you, we are here to celebrate with you. Today is the birthday of Pokemon, Canadian streamer and YouTuber, born May 14th, 1996 in Canada. And I say again, happy birthday. Yes, get involved. Let's celebrate you too. DJ and record producer, born May 14th, 1996. I say again, happy birthday. Yes, it is unfolding. Aya nataba Naija. Kai celebrating weekend celebrating Naija this morning. Maken was spandi kai celebrate because I did this morning. And you are one of them by sending SMS or WhatsApp messages. Then you will become part of the conversation. Huh? Yes, this morning, Tata Tuesday, ndị na-esi ofe akwụ na complain. Not today, because some people need revenge at the based on Ifefali on Monday. But I was there, madam. So after I know the feel yesterday, just to go after I know here now, I was cause to settle. I say, madam, we need to squash the beef. Just the aquarano, yotago kama kosade. Ihaide kwifa kita for kakosi malo. Yes, we are getting involved. Kosi I did this morning. Akoko otipoju. Onwe ka nwoke nwunye yotago jidelo in the other activities. Kosi ade on a very good day. Obona nwunye just discover all of a sudden. Na nwere onye botoro na mkpo around. Owe na alawola. Onwe ido la ga akwu ebe ọ na alawola. Onwe ide nkojo na akuja. Nkojo anwe ide ụtọ na atọ nwa. Akwa ya dị ụlọ. Kedu for? Kedu onye be fa? Anyway, a lot is happening this morning. We'll talk about all of it when we get to that level. But right about Kitafo, I celebrating Deacon celebrating Niger today. As today is the birthday of the man who goes by the name Humble Smith, Nigerian recording artist. Born May 14th, 1991 in Abakaliki. I now see again in Ototua. Happy birthday. Yes, I got no mgbe na akusu yotago mgbe ono na akowa ka o si ade. N'ife niile si na chi n'Ọchukwu na-enye on a very good day. Ada ewuti ananya ọkụ, ada awati ananya n'Ọchukwu nyelo. Nke onye gị jidesi ike ka o si ade on a very good day and make very good use of it. And right about it for the next person I celebrate, we have Femi Branch, a film actor,
Born May 14th, 1970, in a place called Shagamu. And I say again in Ototua. Happy birthday. Yes, all the go Kosia de Obolo Belefe Kosia de Ototua for today, Bunuku Bossy, no nature. Na Anambra State. Because onye bụ the president of Ndigwe, onye na-achịkọba Ndigwe niile na Anambra State today, and we are talking about the king of Onitsha. Anyị na-ekwu maka Alfred Achebe, Nigerian traditional ruler, born May 14th, 1941 in Onitsha. Anyị na-asị agịnị n'ụtụtụ a, happy birthday, Agbo Ogidi, anyị ekene o, daalụ. All the work also did this morning, and this morning I celebrate Tuku Obiora Auditor, a Nigerian footballer born May 14, 1983 in Enugu. I see again, happy birthday. It is unfolding. We need to celebrate you, Kosi Adeno Totoa. Get involved. Ọkpakịta afọ anyị enwetago message n'aka Agụna bụ osi n'ofe Agụlụzi Igbo when you reach I say good morning this morning metal and classic ọmụ nwa ka a na-akpọ Agụna bụ n'ofe Agụlụzi Igbo negodi ajide my brother also metal and classic. I'm celebrating with all the celebrants, wishing them happy birthday. I'm bagam in the account, my own account, Ebona Defense, amen, Akoko Otikboju na-ejide my brother ọbụla ọbala efe ka o si adị n'ụtụtụ a. It is unfolding. And right now, proceed we must. As we proceed to give you what you need, satisfaction guaranteed. It's time. Let's get ready to rumble. Akoko Otikboju. If any man or work and we must talk about it. Yotago, of course, we must shape our polity. We must shape, our social space goes on a very good day. It is always, a good opportunity for us to also, opinion molding. That's what we do right here. To get involved in opinion molding, to mold opinion of our society on a very good day. Boy for joy, Ebaga boy for joy on a very good day. And right about Ketafo, Akukon Keys, IG Wema Batagodo Bonaino Kana celebration, because yesterday we celebrated the governor of Osun State, and yesterday Kechiku and Echichi HBA Bo na former president of Nigeria, Chief Olusegun Obasanjo, Yotago Pialia challenge of dance. Nanyanya Bayabu on a very good day. And how was in case yesterday, or can I call my brother and Egu Agobe? Ebo the Mona get jam, you go and Mepao. Ebo Bonaifu, I am now up with no for dance partner. Ketafo. Manachi yesterday, Echichi Webolo Asiwaju, Echichi Asiwaju, and Echichi. A lot of people gathered. Obasanjo, the former president of Nigeria, Sanwo-Olu, Makinde, Abiodun, others. Yotago Faje Osun State for his 64th birthday. If we go to the man, and I want to go 64. Man, Makano bu Onyangole all the time. So, ka Hane celebrate ya Echilia Yabo. Echichi at the end, or where say, I thank God for my brother. Onyene Kuzinka, where Bolo Ose. I thank God for my brother, Governor Ademola Adeleke. When he came in as the governor of Osun State, he challenged me that he will compete with me in infrastructure as I am doing in Oyo State. When I came today, I have seen the work is ongoing in the state. In as much as no just the only thing this Oyo State governor now compete with Osun State governor, Oyo State governor Biko Abazna. One of my can he wait for a cack? I will like a state.
Well, I celebrated yesterday, and your family applied to also. So I get celebrated today also. It's be fed them. So I say congratulations. And another thing, now, honey, I almost only I can wear no na state. Yes. Which is here them. So now all them why not? All the woman on look all na bakwa egwu dịka isi wee kọwa ọ bụ onye na-enwe obi aṅụrị Some of your state can say your state agbazina. Maka ọ na-eme ọjị ịgba ọ dịka onwe ebe trọkụ Dangote dara. Yọta na-achọ ka ebi na msị my brother agbazina. Chelu ka ndị mara agbagba biko. Well, ebe ọ dị mma otu ha si alụ ọrụ and welukwa obi aṅụrị wee na-alụ ya bụ ọrụ which is ihe dị ezigbo mma and bụrụ emekwa nwanne abụrụ because na ha bụzi gọvanọ ha ejiri maka wee hapụ ịgbozi na ha bụ nwanne na ihe a na-eme bụ ka steeti nke ọbụla dị mma ọ dịrị ndị dị na ya mma so na ha na-eme ọfụma ha bụ a good example ndị ọzọ kwesịrị ịdị na ọ dịgo ka onye si dị efugo ka o si adị na so ịbata n'ụtụtụ a itile anyị ọnụ na ya bụ okwu everybody is celebrating him in as much as na ọ bụ a jolly good fellow but at the same time ọ na-alụsịkwa ọrụ ike n'isi onwe ya but ịma na all work and no play makes Jack gịnị dull boy enụwa ọ dịgo ka o si adị n'ụtụtụ a ịbata gwa anyị filo n'ihe niile a akụkọ ọzọ anyị ji wee gbabata n'ụtụtụ a wee bụrụ na ọ nwere onye na-akọwala anyị that na ịgụ akwụkwọ ga-enyere aka na national development yọtago ma ndị bụ our leaders ma ndị bụ followers at the end of the day na ọ bụrụ na onye ọbụla na-agụsi akwụkwọ ike na by now na anyị ga-amago level anyị lugo by when it comes to national development in the sense that everybody ga-adị well everybody ga-adị lettered ịmago n'ihe omimi so onye ọbụla ga-ama ife alụ n'isi onwe ha so enwe proper communication between the leadership and the followers at the end of the day just because onye ọbụla nwere that understanding and now onye nwere akọwa na nwa na onwe ya na ya na-ekpokọ akwụkwọ ekpokọ na ịbịa na ya nwere library na bịa egodo yọtago na akwụkwọ ju ya na-agụsị akwụkwọ ike n'isi onwe ya on a very good day and onye na-ekwu ife a wee bụrụ the chairman Federal Civil Service Commission Professor Tunji Olopa, and also that he said that development of a nation is tied to the importance its leaders and citizens attach to a culture of reading. Well, if you go there with the professor on reading more that on a yes, and because now I'm most some of the people the successful now going that na go akwụkwọ na ihe na ejena just na just na Chineke kere ho na yes eziokwu na Chineke ke ha nye ha talent na gift nke ha ga-eji wee rụọ ọrụ ha n'ụwa mana ha improve kwa on it by ịdị na-agụ akwụkwọ so na oge niile a na-akọ mkpa ọ dị na-agụ akwụkwọ and eji m n'aka na ndị na-ege ntị na-aghọta na ihe a na-ekwu bụ eziokwu n'okwu ka onye ọbụla were nke na-agụkwa. Yes, and ihe okwu ọ sị na one of the biggest personal libraries now also a lot of them now ọ sị in other words I am an incurable book collector, reader and writer. ọ sị na ihe dego 16 major books so far ifụlanarị egwu onye dego 16 ọkwa sofu ka nka wepụta ọ na-achọ m ịma ihe ya ga-eme nke wepụta na wow ka iwe nunu 16 anyway ọ dịgo ka o si adị and this is to inform you that the book Hip Hop and Igbo Culture is available at ebe ọ na-adị 103.5 FM mụ nwa Martin Ifeanyi Chukwuekeze dere ya bụ akwụkwọ. It's also available at St. Teresa's Catholic Church ụmụnya iluo na St. Michael's Irotago Abacha ị ga-afụkwu ya dị a it is what it is ịbatazie n'ụtụtụ a itile anyị ọnụ n'ihe niile anyị na-ekwu. Yes, it is unfolding and akụkọ ọzọ anyị ji wee mabata n'ụtụtụ a wee bụrụ akụkọ gbasara parenting yotago n'onwe ya. Yesterday anyị nọ na-ekwu maka onye ọcha na-akụsi nwunye ya ọ nụrụ na Naijiria bụ onye Naijiria yotago mana anya na ya agbakego yotago onye ọbụla ejibegolo onwe ya mana dị onye ọcha na ụlọ ewutegodi ya na nwunye na-eme ife na-ewu ewe in the sense na nwunye na-adị postu onwe ya ebe ọ na-etwork on social media and ọ na-emefe ụmụ ya nọbụsị around ihe a na-ewe the man iwe the man wee jekwu ndị Facebook wee sị biko ban ọnụ nwaanyị a ka ọ kwụsị post picture ụmụ m and ndị Facebook mere ife ekwu abanụgo ya bụ nwaanyị igwe na-ewe ya ọ na-ebesa akwa ọ na-ọpụtakwu na social media na-ebe akwa wee mee GoFundMe si nyere aka ka erezi ego o eji wee sue this man to court ka this man malụ na ya mesịa ife n'obodo a n'uche ya dị ya now ka onwe ndị belelu ya
donate ego nye ego GoFundMe nwa tisi ego na-eme expect ka ebidozie case on a very good day nwaanyị were ego tawa jebe holiday na abaya ma nya jebe ebe ọ ya enwere aṅụrị wite ego eji wee fọndụ ya nwa ka o ji wee chụba gị ya wee mee this man ka ọ kwụsị ime ife ọ na-eme ya n'isi onwe ya nwanne m nwaanyị biko ka ihe nwe ikwu na nke aka wee na-agakwa n'iru steeti ọ nwekwara otu ndị mmadụ si afụ ya bụ akụkọ ịghọta ị na-asị dat na unu na-ese okwu dat need ya ego for iwega kọt wee gaa fụ dat na ihe gbasara ya bụ okwu na-ese tụrụ ya otu ọ ga-esi wee dị mma donetikazi ego mere eme donetiri ego ya na nsọ dat na ijije ije nweta onwe gị n'obodo ọzọ enwere ike akpọ ya kịta sị ka ezi ihe mee na ije ezi ka ebezie gị ikpe kịta ọsị anọ ka ya gada strength na ya jee holiday a na ngada strength na-agakwa n'iru my sister onwe ebe na ndị mmadụ na-eche na mebi nọ wayo ka ọ na-emefa na ego ha ka o ji wee chọọ ije enjoy onwe na onwere okwu na-ese bọsị ịma na onwe otu ego fa ka o ji wee jee enjoy onwe onwe na na-eche ego fa ka o ji wee jee enjoy onwe onwere ihe ọzọ a na-ekwute ego fa ka ọ spend ego ya ọ bụ anọ na kọkwasị bụ na ego ezube na ọ ka nidiri mmụọ and with him otu ihe si aga na I don't think na ndị mmadụ ga-efeel like na ọ dị serious na ihe ọ na-ekwu anyway enwego artist from Kenya na-abalụ fanabụ mba ma nwoke ma nwaanyị ọsịfa na fanabụ dị toxic ke ịdị mmadụ fabụ nke ezi ka ha esi zuo maka on a very good day nya na-akụsu na ke for months na ndị apụta na social media onye nke asị nke onye nke asị nke ọzọ onye at the end of na-agwafe okwu uche fadokwu ya ọ sị that the only problem I have is that why are they both this toxic? Na how about this toxic? Or say one person must be sober, or else the things happening between the two is going to lead to death. Na how Malay fell on a very good day. Man, anyway, if I not to a why you feel that you have a cosia on for Keta, you put any for Kenya na Guafanabo. Akụkọ ọzọ anyị ji wee mabata n'ụtụtụ a wee na-abọda around marriage because na Bible kwuru si na nwoke ga-alapụ mamia na papia lapụ family ya nwaanyị alapụ mamia na papia alapụ wee bịa together wee bụrụ one body at the end of the day so onwe ịmago n'ihe gbasara Bible a onye gụọ nke ya ọ interpret ya ọ ya mere eji ayọ ndị mmadụ biko ị na-agụ call on the Holy Spirit ka ọ bịa na-akọwalụ gị efe na-agụ on a very good day ka ala ebe ịgụsị ya ịgwa ndị mmadụ ma efe ekwulọ now o nwere onwe anyị na-ekwu okwu kịta wee sị na ya nwere reason ya ga-eji wee kọwara ụmụ nwoke ife Baịbụl kwu na ụmụ nwoke aghọtaghị ife Baịbụl a n'isi wee sị ya madam biko kọwara ife Baịbụl kwu o wee sị oke na ihe ya emekịta bụ na ụmụ nwoke bido welụba afa nwunye fa their last name yọtago nya nwoke pụtazịa ọzabazie afa nwaanyị ịnụta nwaanyị ịmara afa nna ọ na-aza ịzaba ya bụ afa nna ọ ife ọ na-ekwukwazi n'otu akụ ya esi ka mma asị ka ihe niile ọ sị na men consider adopting their wife's last name. Or say that one, the Bible said that a man will leave his parents and cling to his wife, which she interprets as leaving behind everything related to them, including his last name. Hey, well, my sister. Just ọkwa na Bible gosi wee weta wee na-akọwalụ otu ya si wee ghọta ya efugo ihe ahụ dị na ya so ọ na-akọwa dat na dịka esi wee gwa nwoke na ọ ga-arapụ nne na nna ya wee gakwuru nwunye ya ọ bụrụ sọsọ nwoke ka agwa na ọ ga-arapụ nne na nna ya agwa nwoke na ọ ga-arapụ nne na nna ya wee jezie klinche nwunye ya ekwu ga-arapụ nne na nna ya tu yọtago mana kedu onye na-eme the activities ọkwa nwoke bụ ya na-anụ nwaanyị ọ bụrụ otu a ka o si chia nsogbu adọrọ abịakwụ my groom price ma ọ ihe ọ bụzi na so that ọdịzi otu ahụ ọ bụ ihe ọ na-achọ so on a very good day nwoke bụ ihe ka dị responsible for the entire matter yes asị ya na ị ga-alapụ your father and mother does not mean na ọ ga-alapụ afa nke ya ya bidoro from Abraham na nwa Abraham sozilianụ mgbe eji chọtara nwa Abraham nwaanyị kedu ife emelụ nwa Abraham alapụla afa Abraham zabazi afa nwunye otu a ka esi eme biko anyway ịbata this morning egwa anyị filo n'ihe niile aka osi ahụ mfụrụ kịta afọ
Ka ọ na-ekwu ya bụ efe, o nwere onye Naijiria si ka ọ kọwara ya, my sister, na Baịbụl nke ịgụrụ abụrụ King James Version. Na ihe bụ Queen James Version. Queen James Version. Now, my sister, you gonna go this Queen James Version before? Ya wee just ka ịgụọ ya bụ ihe ọfụma. Ọ bụrụ na ịghọtara iche onye ga-akọwara gị ka ịghọta ya ọfụma. Because na ihe dị n'akarị na nne, ị na-ekwukwa afọ a ga-aza na onye ga-eme ihe dị n'isi. A na-ekwukwa ụlọ ebe a ga-ana. Nwoke ga-esoziri nwaanyị. O nwere ka ọ bụkwa ya ka ndị India gosiri ụmụ nwaanyị ji akwụ groom price na India. Ọkwa ụmụ nwaanyị, some places na India, ọkwa ụmụ nwaanyị na-eje akwụ ụgwọ anụta nwoke nwoke esobezie. Anyway, ọ dịgo ka onye esode, ọ bụ na ikweta na ihe our sister na-ekwu this morning, si soro ụzọ a, biko ngwa sorokwu ya, mana anyway batazie gwa anyị filo n'ihe niile a. Yes, akụkọ ọzọ anyị ji wee mabata n'ụtụtụ a wee bụla about bullying. Inwe ike na-ebuli mmadụ na-eme ihe ọbụla, yotago on a very good day. Ma mmakwanụ na onye a bido nke na ọma akwụsịkwa akwụsị o. Inwe ike by the time ị ga na-ayọzi biko si ka akwụsịzi, onye a na-asị mba na o nwere ihe a na-akwụsị na ya continue. Now, the school na Abuja ebe the school ama as Lead British International School. The student esu go ma school ma onye bully ya at the end of the day. The girl that goes by the name Biwala, or drag the Lead British School to court. They demand the 500 million naira damages for Ifemelia. The fact na a bully in a school, and the school things in place to protect her even from another school environment. Nyana only sues the school to court na school. Now Biwala is praying the court to direct the school to pay her the sum of 500 million naira as general damages for breach of the duty of care it owes her and its negligent conduct in failing to prevent the assault, torment, emotional distress, pain, trauma, and breach of privacy she suffered while under the school custody and supervision. She further requested an order directing the school to issue a public apology in 2 national dailies. Or see a declaration that to prevent the assault, torment, emotional distress, pain, and trauma suffered by the claimant while under the custody and supervision of the defendant amounts to negligent conduct on the part of the defendant. Well, on a very good day. I think she's right. Because he demanded for such things. And ka aiteto n'ụla na ọlụ anyị kwesịrị na-alụgasị ebe ọ bụla anyị nọ na-alụ ọlụ ihe ọpụsọ gị na-alụ ikwesịrị pay close attention to ihe kwesịgasị eme on a very good day. Negligence of duty na-ebute maka nwanne nwaanyị biko kedu ihe nwere ekwu na nke aka iwe na-aga n'iru still. It's true. Emily Adroma, because now most times ụfọdụ na-ebe anyị adị aghọta ihe na-eme ụfọdụ maybe ndị dị depressed, ndị dị na-achọ commit suicide na-ajụ kedu ihe na-eme ya ghọtara na ihe emelie somewhere. So case here now we Google a good example itete n'ụlọ kind of ihe na-eme na school na otu ndị na-afụ maka school ga-esi wee sit up wee fụ na ụdịrị ife a ademe na school nke ha ma ndị omere na nke ha na ụdịrị ife a erepitiri again. So and eziokwu na ọ dị mma isi for redress na otu ofe ile esi wee mee ya na adịrọ mma, and I hope na ha nwere ike isettle the case amicably because na never you to swim ọkwa na ụka nwata ibe ya kwa na ya bụ the whole thing wee although they may expect na school question ha yes that was saying when ife ga-adịgasị involve ga protect all the rights in ihe ọ na-ekwu. I believe that you have to go ọ kwesị na school amana akwe ka ụmụaka na-eme ife around them. You have to go amana tolerate at all. You have to go keep settings in place to checkmate ife eme in the first place. So a wake-up call for all schools to pay attention to bullying in the school, because now a lot now got through this as we speak, and yet I don't care. Then aka ndị kwesịrị na-ede ihe niile anya onye bụ negligence aha na-ekwu on a very good day. Anyway, but this morning gwa anyị filo n'ihe niile aka o si ahụ forward. Akụkọ ọzọ anyị nwere n'ụtụtụ a wee bụrụ akụkọ gbasalụ Simi na-ekwu okwu gbasara ife anyị kwuru yesterday gbasara that man emela arrest because no ọ nọ na-ese picture nwa ya and all of that. Simi na-akọwa na nwa bụ bụ a kid model
only model a kid in the first place. Model for for companies and all of that. And the man actually build career by he promote some of the things on he promote and a very good day. Now, to me, yes, na educate the public about defending you to an eco superior. This is an act of indecency and exposing the young child to moral dangers. He says the PPRO of Edo command will take it up and counsel the parents rather than prosecuting them. No, ikọwalọfa na ife ime na ọdụrụ mma akọwasị rather than ị na-ekwu okwu ịkpọrọ ya court at the end of the day. No, ka akọwalịa the implications of many parents the implications of what they do. Like otu anyị si wee na-ekwu maka Korra Obidi bụ the girl onye ọcha na-anụbụ before mana ha break go up otu o si post gasị ife on social media n'anya ya ọ dị alright ime those things but enyi ka akọwalịa na ebe ejedebe na ebe kwesịrị ime na nke kwesịrị ime at the end of the day. So ịnekwa ya n'ife simi na-ekwukwa some kind of way it works, but at the end of the day onye abụ ihe niile a na-ekwu about reading culture a na-agụkwa yọta enwere ike nọkọta onwe ka isi wee fụkwa ịgụchalụkwa wee malụkwa mata dị otu a dị otu a kedu ife nwere ike ịpụta n'ime ịgụchala malụ otu o si dị nwanne m nwaanyị ka ị nwekwu na nke aka anyị na-aga n'iru still onye ọbụla ya bụ ife nwere otu o si wee dị onye ọbụla because na onye ọbụla na-ekwu otu o si wee fụ nke ya and ihe kwesịkwa n'ime na such a case especially ka afụ na omero. And I think ihe ọ na-ekwu dịkwa oke na side nke ya ma ị na-ekwu dịkwa oke na side nke ha ma ị na ya because na most times ụfọdụ ada ma maybe otu ofilugo that na ọ bụgolo a model ka ọ build a career ya o jiri n'oge mana ọmarazị na nwere limit to some of the things o kwesịrị so and onye ga ha na-ekwu na ha niile ka akọwalụ ha ka ha malụ ịghọta o eziokwu the child bụ nwa ha mostly ya ha eme respect na ọ ga-eme nwa ya ajọ ife ụnyaahụ udo nwekwara ndị na-emenụ but anyị na-eme anya na being no a parent ka ọ bụ na ọ na-achọ ọdịmma nwe mana ọ gafesịrị otu o kwesịrị isi wee dị and o nwekwana ike ọ bụrụ na ọ marọ mana onye maka enyi dị na ka akọwalị ya ka ọ ghọta. Anyway, ignorance of the law is not, obolo excuse. It's in a malom ejidego gi ka emeli na ta ebo amalom no obolo an excuse. You have to go all very good. So you kwesịrị ịma, it is assumed na you kwesịrị ịma on a very good day. Ka ịmụtabala ụmụaka na study normal ife kwesịrị na ife na-ekwesịrọ. Ọ dịgo ka o si adị. Na US na-emekwa onye pay tali abịa kpụrụ ya on a very good day. So ilu na US ọ bụzie na ịmalụ wee pay tali abịa kpụrụ gị. Ya na-asịfa biko amalụ m na-ada pay tali ebe biko no. Anyway, ọ dịgo ka o si adị ịbata this morning na-egwa anyị ife ilo n'ihe niile a. Now, I want a message in Naka DJ Wiser, also beautiful morning, metallistic metal and classic lady, also CJ, DJ Wiser from Navy. Also, today is also my birthday. I'm praying and celebrating with all the celebrants today. I'm praying for God's blessings, long life, good health, and bagam to our accounts. Happy birthday to me and all celebrants. I ain't my brother. Now, I'm Chineke get the begging. He gave you you have to go ahead. Everything in HBS both if Chineke get with Telegram and Jesus. Amen. Nano bagam jide my brother. Yes, kita for classic you call 1 or 2. Kai when I got the still classic. Okay, so I whatever where below a man now na confront a security man yeah. So it happened that now also remember when I only employee now for like security no yeah. So we blue them to one the ogaya where also yeah. So a resident there where what there to ogaya when no zepa when I say kedu if you na-eme ya otu a ọkwa ya na-akwụgo ụgwọ ọkwa ya na-eyibi n'ụlọ ya ọkwa ya na-enye gị nri ọkwa ya na-emelụ gị ife mkpa gị niile kesi iji wee decide ya ime ya ajọ ife bayi izuru moto ya gba ọsọ ka ị gaa lee ya nnukwu moto o zuru na-achọkọjele ya n'obele ego so wee na-aja na-asị kedu ife iji wee mezie ụdịle efe a na wee nọlụwe na-enye ya anya bikos ọ mazi ihe oge ekwu ejide ego ya so wee bụrụ ihe dị na ya bụ ife employee ndị ga na-arụ oge ọrụ n'ụlọ oge ụfọdụ you trust them so much mara na o nwere ihe ọzọ ha bụ na obi wee bịa elu ya bụ ọlụ onye aka ntụtụ bụ onye aka ntụtụ o nwere ike fọm godo for a while yọtago mana o nwere mgbe elu na-egosi onwe ya yọtago ọtụtụkwa asịkwa ifụlọ mana bifo o nwere ike fọm si adozisi onwe ya esi ezigbo mmadụ mana ọma nta aka o egosili na ya na-atụtụ aka ntụtụ enuwe ọdịgo ka o si adị
ịbata n'ụtụtụ anyị gwa anyị filo n'ihe niile a nwanne m nwaanyị na-agakwa n'iru. So another one wee bụrụkwa ihe Chineke melụ ndị a ịmara Chineke lụọ ọrụ oge ụfọdụ ọ na-adị ka gasị na ọ dị easy. So according to this story, obere nwa dị 3 years old ka ya na papa ya nọ n'ime moto wee na-aga so ha rutego na their house ka ha mepee gate. The man were to say ka ọ ga mepee gate bubaga moto inside. Ndị ori wee bịa wee buru the moto wee buru obere nwa ya ahụ wee gbaa ọsọ. Otu Chukwu si eme ihe na after sometimes afụzia the boy and ya azụ wee bụrụ ihe Chineke mere the family. Thank God na achọta nwa onwe nke m a na-achọkwa n'ibu moto a papa nwa na-achụ moto a jide onye na-anya ya nụgidere ọgụ tụrụ jide moto a kata ma ga-ewelu nwa sị welu nyanwa onye nyanwa nọ na-eme mgbe a anyway ọ dịgo ka o ya esede ịbata n'ụtụtụ anyị gwa anyị filo n'ihe niile akụsi ahụ food right about now kịta m ga-eji one or two wee sachelu bịa ka iwe nwee ike wee bata gwa anyị filo n'ihe niile a ọ dị important mkpa na ị ga-agwa anyị nke ilo now right about now akụkọ anyị eji wee sachie wee bụrụ akụkọ gbasalụ Burna Boy gonyere mami ya moto on Mother's Day yọtago onye ọbụla na-ekogodu ọbụla obere ife mami ya ekwetara anya ya Burna Boy odogwu gonyere ya moto ọ sị ofu ogote for nwa ya ogote another one for mami ya ogokọli ọnụ once yọtago na-asị mama na nke gị nyanwa bulu nke ya n'isi onwe ya ọ bụla obelefe anyị na-eselebreti ya yọtago na o mesịrị lotekwa na mami ya dị oke mkpa na ndụ ya. Yes, it's a good thing, to celebrate mothers. Mana nke anyị eji wee sachizie ka iwe nwee ike wee gwa anyị filo n'ihe niile a wee bụrụ na Anambra State Labour NLC yesterday jelo wee mechisia ọfịs ndị EEDC niile dị na Anambra State even before fa nwee bido o nwee ebe nọ na-agafe one time ndị EEDC wee buru lada bịa ebe a ndị street a tọn ọzọkwa hey come on lituo na weda come on ngwa si otu enu ngwa na-agbụgo ọ na-agbụgo on a very good day. Akọwalụ federal government na need ibushi ya EEDC back to NEPA or ifefa na-ekwu si bushi ya back to NEPA because na since nke a kpọbara EEDC na mata ha kalezi ka o si adị on a very good day. Now ifefa kwugasị ka nkụ mana anyị ewere one or two yọtago ka anyị nwee ike wee gabazie n'iru na ọ sị Anambra State chairman of two bodies Comrade Humphrey for NLC and Chris Ogbonna TUC spoke Monday, May 13th at the offices of the Nigeria Electricity Regulations Commission and the Enugu Electricity Development Company in Awka, the state capital. The Labour leaders led their members to picket the EEDC. And NERC offices over the hike in electricity, describing the development as shameful. And I call myself nke a na-akwụ akwụ so far na fa dey use ya bụ ọkụ na aja ọsọ na-akwụfusi ụgwọ just like that ihe kwuru ka nkụ. And this ihe abụrụ sọsọ na Anambra State ka emele all over the nation yọtago ịnụkwa anya fụ na other states megasị enwegasị so many places emechigasị offices ndị EEDC not just EEDC now maybe in other states enwere ike ọ bụrụ Eko Electricity Distribution Company onwere ike bụrụ Ibadan Electricity Distribution Company onwere ike bụrụkwa Kogi yọtago mana abjelo all over the nation mechie fa sisi emezena ọ dịgo ka esi dị nwanne m nwaanyị ke ka isi wafụkwanụ nke a ka anyị wee na-apụtazi ọhaneze electricity the power sector because na inekwa anya oge ụfọdụ ifu na otu ihe si aga na awụrụ otu o kwesịrị isi wee na-aga especially nke ego nke a na-etinyegasị n'ihe ndị ọzọ dị ebe a mana ha ekwugo otu o si wee dị ha I think gọọmenti ekwugo na ha ga-enebanye anya na ya bụ ihe ha kwuru because ọ bụrụ sọsọ ebe a ka ha mere ha gakwala other states megasịa ya so na otu ha sigoro ha ga-enebanye ya anya ka anyị na-enweta ya fụ ihe otu ha si wee anyway at the time fasting so many people na bụ elu fanwa eji aka fa gote transformers gote cables as a private people but yet amakwa those company abịakwa na-ekele mụ na ọfa nwekwa ife niile at the end of the day inwe ka isi ngwa gotele asị metụ ya aka atibe ọkwa onye ochi jide na ya yọtago on a very good day. Now kedu ihe inwe ikwu n'ihe niile a ịbatazie ebe anyị ka isi wefụ ya bụ ife lote na ị ga-join nwaanyị na Facebook right about now at Ebona the 103.5 FM. Drop your comments on the comment section of the live video right there. Ngwa bechagoda anyị na post aketa afọ 07034459334 07045592210. Let's hear from you right about now. Hello. Hey, in that one. Good morning, sir.
Okay, Dalo, my brother. Okay, Dalo, my brother. Tila no kind of can just tila no my brother because mebele. Dalo. Yeah, no, to swa. Hey, Okogo ọzọ nnọọ Okogo. Yeah. Oh, so bread. Okay, now. Ọbụla obele ife my brother. Oh, na ọkwa ya Nigeria ya, mana ọ just na-ekwu the thing. My brother. 459334 07045592210. Let's hear from you now. Hello. Hey, my brother. Good morning. Yeah. Okay. Kenya nwa na onwe ya ga-anya.